Guy. Namo. Ewo mo. Hey. Namuko. Ewo. Guy. Nwanyi ọma. Hey. Ị bịala abịa. Nada okwe mo kwa kwa. Okay. Nada ki ikosari. Ọ dị n'ime nwanyi ọma. Ọ dị n'ime na tebụl ahụ. Chekwa. Bia, eweni iwe. No. Calm down. Akwa na akwa mme yi eti no be ga nkwụ nwanyị. Bi ihe anụnwa. Ebe tibere aka. Ewo, akwa ya nwa nwere ọzọ nwanyi ọma. Ana m emetụkwana ya aka akwa gị ezula ezu. Ozula ezu. Ife wetara ebe a bụ 3 yards. And the top ka ị chọrọ. Ihe m gwara gị ga-eri akwa bụ gịnị? Agwa gị na 25 yards. Top. Ọkwa m nwa mesha. Ya chọọ bụrụ na ọ nwere ebe ọzọ ị ga-ejekwa ijekwa. So that 25 years egwa m iminuri nya it is serious. Kedu ka mesi ga-adụ serious? Ọkwa m nwa meshọrọ gị. Mgbe ị bịara ebe emeshọrọ ngọ ọfụma, gwata gị ihe ọ ga-eri gị na ihe ọ ga-ewe gị. No 25 yards ihe ọ ga-eri, echetara m 3 yards. Mana ọkwa 6 years ka njip toba akwa no. Nwaanyị ọ gala ezu. Ozulọ ya mụnwa bụ ihe meshọrọ gị akwa. Mgbe ị bịara ebe emeshọrọ gị very well, gwa gị that. Mgbe ị bịara m nso, a nwere ihe anyị nwa bụ ndị Tailor na-akpọ gịnị? V-boot. Ọmụnwa m ya. Ihe a otego nọ na Tailor anụnwa. Mmeshọcha gị akwa kwapụ na ome nri ya ite na nna egwu kịta ifu gị omele gị ba n'anya. Ome nri ya. Amaro like the only one the Tailor can disappoint people. Disappoint. About disappoint. I don't blame you. No one can blame you. That Tailor like again. If you just look at you, you go kid. I don't blame you. Get a game in aqua. No, get me in aqua. Tell them what you know. Atalapalongi, ewepu na ụmụnna m ego nyere m sewing machine na o nwere ihe m na gị ga na ebe a na. How many years in nọdọrọ here? Matthew, n'ikwe m n'ekwenụ m anya. Nwaanyị biko ike ga-adịlọ m. Ịchọ nwere ihe ga-abala gị uru just kwanyere onwe gị ugwu jee chọọ Tailor ọzọ. Thank God onwebere ego inye m. Inyebeghị m 1 naira. Enidịrọ m mkpọkasị alụ na-eyifi ya biko. Ọkwa na echi ka mme yuzo ọkwa. Nwaanyị kalapa idebe n'aba na Hey, so I mean ya. Most of you people did not like on the mind you know I'm going to take you tomorrow. I told you I'm going somewhere tomorrow with this clothes for over 1 month. It's why I can't go. I know why you're making this. No, I don't blame myself. I've been very, very stupid. Nechanya, you didn't want to come. Then I shop. What's your problem? Can you hear your problem? I hear your problem. My problem. What's my problem? We are here. Let them know when you think Kawatala. I Kawatala say, they can tell them all over. We are here. I'm sure Gap of my. What is that? This 3 yards, say what? Amanzu. He had got what I get put up. He had 25 yards. A catch you, shut at this 3 yards. Ebe Kogete. Or when look at your Kankwalagi. No, I'm not giving you a problem because I want you for the past 1 month. You didn't even call me. You didn't go passing good to be boss. They got papa. You didn't go give me a mego. Can I take an BP this afternoon? My company and BP. When I get Ruana. Just get a chicken animal with BP. Look, I'm going to just mention here. Many already had them. Tailor and the city shop for Tailor. I don't blame you. I don't blame you. I blame myself. Useless man. What BP this afternoon? I'm making him what Tailor? Asawa. Useless man. Waka. Chiria Chikoria. Don't worry, Nga one in and Agu Burudi. Don't worry. Tell her a quarter split in Nabia. Nga Wahabu Burudi. If I'm going to just as you won't say, and you would differ, you will all go to Tyria. It's a sniper. I'm for 1 hour to be a back. Good afternoon, sir. Oh, yeah? Oh, Mama. I actually came shom ki kwara ma. Kedi ha na eme shom, kedi ha na akwala gị. Top na skirt.
Madam, how many yards can you wear? Yenjiba 6 years, yes. Omanzu, if I get to wear quality top on a skate for 50 yards. Nagini me kwan. Madam, see how get to wear quality 50 yards. Mani measure on me measure. Madam, I need me measure. You have problem, I need me measure. You have get to wear 50. 50 years kija papa. Okwenu na na kisi aga. Oh, you have nagi. So can you na puhi pumu yebu sigini? How many years go yebu nkaram gebu? I go 25 from what 25. You are very useless man. Tell what? I can amend them mother. When I say 50 years, I'm 60 years for getting a warrior. Eh? Tailor. I'm more preacher than a Tailor. I don't come name and need them come go this afternoon. You do again when you look for another place. I need them. I want to miss it. Can you have a good drink? I want to miss it. Now I know you are a quack. Yes, able quack. Close down this shop. Me chill no. Me chill this shop. Keep pushing up. I broke I want to pack in a tap from the tree. Take away the 50 years. Work on mapa. Another camera. Eh? Okay, see me. 50 years. Here you do up and down. Madam, don't insult me. Madam, don't insult me. Don't even try to insult me. Why won't I insult you? Eh? If I go close the shop. I live here. Don't insult me. Oga, this will be different than last time. If not, I will deal with you. It's your fear. If I called you. Yes. BP only this afternoon. If not, I'm gonna get problem. God will punish you. God will punish you. That one I will come back for you. Eh? I'll come back for you. You are nothing. Come and collect this. Rubbish.